Igbo ndị ọma, ekele m ụnụ, igirigi ndụ mụ na ụnụ, ndụ ogologo na ahụike dịkwara ụnụ n'afọ ọhụrụ nke a bụ 2014. Ọbasi bi n'elu bụ Chineke onye obiọma mekwa ka afọ ọhụrụ a butere anyị ọganiru, ịdị n'otu, udo nke ezinụlọ na ịhụnanya. Ndewonu. Ndị Igbo Network nke dị n'ala Amerịka jere ọgbakọ ukwu nke ụmụ Igbo dị iche iche n'afọ gara aga. Ụmụ Igbo bi n'ala Amerịka ji ọgbakọ ukwu ndị a were na-akwalite asụsụ na omenala Igbo. Nke a bụ ka o si wee gaa n'afọ gara aga bụ afọ 2013. Ndị otu nzukọ nke ndị ọzọ obodo dị n'Amerịka mere nnukwute mmemme nke ha ji enyere ndị obodo ha aka n'inyere ụmụ nwanyị ndị isi mkpe na ndị na-ahụghị tụtụrụ racha aka. Mụnwa bụ prezidenti ụmụ nwanyị North East afọ association anyị bụ WOZLink. That's wonderful. Dịka ndị kwuru okwu kwuru na mbụ, ha gwara anyị ụdị atụmatụ dị iche iche ha nwere gbasara inyere ụmụnne anyị bụ ndị nọ na Naịjirịa aka n'ala Igbo. O nwere ofu n'ime atụmatụ ndị ị nwere ike ịkpọtatụ okwu nwa obere? First and foremost, ife anyị na-eme asị ụmụ nwanyị ndị ọzọ anyị na-akpọkọ onye ụmụ nwanyị ọnụ ka anyị mara ebe anyị si. Anyị na-emezikwa ka ndị obere anọ ka na ọfụ na-amaghị omenala, anyị na-akụziri ha omenala. Then o nwekwara ife ndị ọzọ anyị na-eme bụ ka o nwee onye ife mberede medoro, anyị na-eje mgbakọ nyere ya aka, ma nke ezigbo ma nke iru uju, dịka onye nwunye ya na nwa ya na-agba akwụkwọ ụmụaka anyị bịara obodo a, ndị ha na nna ha nọ ebe ha nọ n'ụlọ ha nụọ nwaanyị ahụ, anyị nwa na-ejekwu ha jenyere ha aka kụzikwalụ nwaanyị anyị ife. Dịka onye mụọ nwa, anyị na-ejekwu ya maka ụmụazị ụfọdụ enwe amabeghị ndị na-amụ nwa izizi, anyị na-eje ebe a wụọrụ ha nwa ahụ, kụziere ha ka esi amụ nwa ahụ. Onwe onye di ya nwụ, anyị na-ejekwa n'ọrụ ya. Onye mụọ nwa n'ụlọ ọgwụ, anyị ejekwa n'ụlọ ọgwụ. Ndị nwoke melepụ ife, ha na-agba anyị ife niile gbasata nri anyị na-ejikọta. Onwe ife ọbụla fa na-eme dịka na etu esi akwado idozi joint hospital, ego anyị nwekwana anyị na-eso tụnye ka eji dozie joint hospital nọ n'ọzọ. Anyị etinyesigo ife ndị anyị ga-eme. Anyị nwere ụdị akwụkwọ anyị ga-enweta na-akpọ tax exempt. Anyị emesigo registration and everything. Tax exempt a bụ anyị nwetie gọọmenti obodo a ye donate wedla anyị ife, some companies ye donate anyị ife, anyị wejedozie ebe anyị. So nke anwa bụ ife m na-agba mbọ kịta ka anyị nweta tax exempt. Donations ya abịa, and our main purpose bụ ka anyị were ya jee na be anyị. Ọ bụrụ kọmputas ka enyere anyị, ọ bụrụ hospital equipment, anything fadonate fọtọdụ iji nyere anyị aka. Anyị na-achọ ka anyị weta nyawa akwụkwọ ka anyị nwere ike jee ya be anyị. So obi anyị bụ ife niile mbalụ uru anyị ga-enweta ka anyị were ya jee be anyị jee dozie ha. Afọ m ọwụ Chukwunonso Oruche, ọmụnwa bụ president WOZLink USA. So if I na-eme taa wụ ife anyị na-emewe every year iji wee nyere mmepe anyị aka, ndị nso ụmụnne anyị. Ife anyị ji edozi ụlọ ọgwụ na inyekwara ndị na-enwe ọkọ ha aka. So ife anyị gbakọrọ anyị na-eme ife
ahụ every year, ahụ different places, ebe dị iche iche. Kedu ụdị atụmatụ dị iche iche ndị ọzọ obodo nwere iji were nyere ndị ahụ bụ ndị nọ n'ụlọ aka ị nwere ike ịkpata aka nwa obere? Ife anyị na-eme ịgbago n'ife gbasara ahụ ọkụ ndị ahụ na-esighị ike ụlọ ọgwụ. So ife anyị na-eme anyị na-eje nyere ha aka dozie ụlọ ọgwụ ndị ada enwekwa ife niile dịka ife ọgwụ si na ụmụ ife a na-enye ndị mmadụ anyị na-egorokwa nakwa ya n'ụlọ, mana anyị na-enyegodoro ha aka kịta ka anyị nwee ike ịrụzi ụlọ ọgwụ ahụ etu ọ ga-adị mma ka ndị mmadụ nwee ike ịdị na-abata wee bịa na-enwetakwa enyemaka. So ọnya bụ ife anyị ka anyị na-eme kịta. Atụmatụ ụlọ mara mma nke ukwuu. Kedu ihe iche banyere nnabata nke ndị obodo ọzọ obodo dị iche iche nwere gbasara maka ezigbote atụmatụ a ndị otu unu nwere? Ife nchere bụ nnabata anyị bụ na ịmago na ife a ife onye ọbụla ife anyị na-emerụ ndị obodo, ọ bụghị ife anyị na-emerụ onwe anyị na dịka ife anyị na-emerụ onwe anyị maka imeri onwe obodokwa ndị nọ n'ụlọ ọzọ. Ife abụghị sọsọ onwe m ka m na-emeri maka enewe onwe anyị ebe anyị nwago ndị bi Amerịka nwere ife niile anyị chọrọ, mana nwere ndị na-enweghị ya, ndị nọ n'ụlọ. Ọnya ka anyị ji jekọta ọnụ anyị enwee ike ịkọwakwara ndị ọzọ onye ọbụla anyị nwere nwee etu anyị ga-esi wee nyere ha aka, anyị esikwa etu a na-enyere ha aka. So ife na-atọ m obi ụtọ na ife anyị na-eme. So ọ na-awa na-eme ya, ọnya pụtara nji ewepụta oge wee bịa na-anọrị ndị be anyị mee ife niile m nwere ike ime maka ọkwọ ndị be anyị si n'ọkwọ onye na-akwọ mmadụ na-akwọ onwe ya. Ọ bụ eziokwu nwanne m nwoke, maka ihe na eji m n'aka na ọfọ ogologo ndụ nke ndị ọzọ obodo nọ n'ụlọ na-agọrọ ụnụ ga-eme ka otu a si ike ụlọ ewuru n'okwute. Ka ihe i chere? Ife i kwuru bụ eziokwu, maka mụnwa bụ onye nne ya nọkwa n'ụlọ, ama m ekpere ha na-ekpere anyị, and otu a ka ọ dịkwa ndị ọzọ bụ ndị otu anyị n'ebe a marakwa ekpere ndị nọ n'ụlọ na-ekpere anyị, maka obere ife ọbụla anyị nyere mma bụ nnukwu ife. O nwere ike bụrụ obere tụ anyị nwa nọ ebe a, mana ọ nnukwu ife bụ ha nwa n'ebe a. Of course, all ndị ọzọ bụ nke anyị nọ n'ịfata nke a mgbapụta anyị nke nọ anyị na-eme ya ofu ugboro n'ahụ n'ọnwa anọ anyị nọ n'ekịta ka anyị na-eme ya. Mụnwa bụ ode akwụkwọ ndị Osland USA na edego m ha akwụkwọ fọwa ise kịta. So obi dị ụtọ ndị na-interest wee gbakọnata ka anyị bịa mekwa ndị obodo anyị ka anyị nọrọ. Maazị Edi, iji gwa gị eziokwu, ndị Igbo si na ahịa dị mma na-eji ụtụtụ wee na-ebido. Oge mụ na gị nwere nkata n'igwe eji ekwu okwu ka m chọpụtara na ịbụ akwa akụrụ. Ana m ekelekwa gị. Biko kọwatụrụ anyị ụdị enyemaka dị iche iche ndị ọzọ obodo nọ n'ala Amerịka na-enyere ndị ụlọ. Ife o nwere ọrụ anyị na-alụ n'ụlọ ọgwụ, ofu ụlọ ọgwụ ọha niile nwekọtara n'Ozobulu a na-akpọ Ozobulu Joint Hospital. O nwere ọrụ anyị bidoro ebe ahụ ịnọ gara aga, anyị ka na-arụlite n'okịta bikos ahụ ọbụla bịara anyị bịa gbakọnata anyị erezite ego anyị ejikwado bido ọrụ n'ụlọ ọgwụ ahụ. Anyị na-eme ka anyị lụgharị ụlọ dịsi ebe ahụ maka ha chere ụfọdụ ụlọ dị ebe ahụ adago, so anyị na-achọ ka anyị lụgharịa ya lụgharị ụzọ esi aba ebe ahụ ka ọ dị mma n'anya. So ya ka anyị na-eme kịta, mana ahụ na-abịakwa n'ihu anyị na-achụ anya ka anyị lụkwa ọrụ gbasara mmiri ndị mmadụ na ife ndị ọzọ ya bakwa uru dịka ebe ụmụazị eji na-agụ akwụkwọ, ebe anyị eji na-egwu egwu, ụmụ ife ndị a anyị na-akwadokwa ịlụ n'ahụ na anyị. A sị na ọ na-abụ agụrụ ala ede agwụrọ nke ọma, nwanne ya esochie ya n'azụ. Ọ bụ nke a mere ka ndị otu Council of Igbo States in America maọbụ CISA n'aha ịchafụ jiri mee mmemme nke ha n'ime obodo Igbo maọbụ Igbo Village dị na Virginia nke America. Ebumnuche
ndị otu a bụ ka mmegbu ndị Igbo n'obodo anyị bụ Naịjirịa kwụsị kpamkpam. Ha jiri ohere ọgbakọ ukwu ahụ ha nwere na Igbo Village were gwa onye isi ala Naịjirịa bụ Goodluck Jonathan na onye isi Anambra steeti bụ Maazị Peter Obi ka ha chọpụta ihe mere eji egbu ndị Igbo n'Ugwu Awụsa na ndị nke ozu ha siri n'elu mmiri ezu. Ezenri wụchakwara ma nyefekwa ọtụtụ ndị isi ojii ala Amerịka akara ugo asampoto otu ha si gbanwee aha Amerịka ha wee zawazie aha ndị Igbo. Ime obodo Igbo Amerịka ma ọ bụ Igbo Village dị na ngalaba ọchịchị nke Virginia bụ ebe ndị Igbo rụrụ ụlọ. Ọ bụ ngalaba ọchịchị gọọmenti nke Virginia Amerịka ma ọ wapụtara ala sara mbara nye ndị Igbo ka ha rụọ ụlọ eji mara ime obodo Igbo mgbe gara aga, na ncheta maka ụmụnne anyị bụ ndị Igbo Amerịka gbara ohu ọtụtụ afọ gara aga. Ndị Igbo wee si n'ala Igbo buru ngwọ n'ụgbọelu wee bata Amerịka, sụchasịa ala, zọọ aja, were rụọ ụlọ akịrịka ejiri ngwọ wee tụọ dịka nna nna anyị ha siri rụọ mgbe ochie. Ọ bụ nwanne anyị nwoke bụ ọkammụta na mahadum nwere agba n'ala Amerịka bụ Dr. Akuma Njoku na ụkọchukwu nke nzukọ nsọ ụka Katọlik agara anọ nwa nkenke enyi na-achọ igwe enyi ọsọ bụ Reverend Dr. Stanley Ogbenna bụ ndị mere ime obodo Igbo dị na Virginia Amerịka kpọrọ akwa akụrụ. Ọtụtụ ụmụ Igbo ndị ọzọ anyị na-enweghị ike ịkpọ aha ha n'otu n'otu tinyekwara aka iji mee ka ụlọ arụrụ ebe ahụ bụrụ isi ahụrụ wee kpọọ okwu. Ndị Igbo bụ ndị ụka nzukọ nsọ nke Katọlik na ụmụaka ha bụ ndị na-etolite etolite nwekwara ọgbakọ ukwu nke ha n'obodo North Carolina, ebe ọtụtụ ụkọchukwu ndị Igbo wụchara wee ka ụka n'olu Igbo. Ọtụtụ ụmụ nwoke na ụmụ nwanyị ndị Chineke nyere olu ọma jikwara olu ukwe ha wee too Chineke n'ụzọ pụrụ iche. No
a sị na ejule jewe njem ọ kpụrụ ekikere ya ya mere ha ji were ohere ọma ahụ wee kụziere ụmụaka ha asụsụ na omenala Igbo. Mgbe ya bụ ọgbakọ ukwu bịara n'isi njedebe, Igbo Network Television bụ Ojemba kụkwara akpa ya wee gwuchaa n'obodo Miami, Florida, ebe ụmụ ọrụ bi n'ala Amerịka maọbụ ọra USA na Ahịja nwekwara ọgbakọ ukwu nke ha na nnukwu ụlọ oriri na nkwari Marriott nke Miami. Ndị otu a bụ ụmụ ọrụ bi n'ala Amerịka kwuru nnukwu ọnya nta ego nke ha ga-eji wee rụchapụ ụlọ ọgwụ maka ndị ọrụ bi n'obodo ọrụ. Mmemme ahụ kpụrụ ọkụ n'ọnụ mgbe ụmụ nwanyị ndị ọrụ na ụmụaka ndị na-etolite etolite n'ala Amerịka gbara egwu omenala. A sị na ntị atachaghị ihe ọ bụ n'ọnụ ọ gaghị ezu ike. Ya mere Igbo Network TV nke Amerịka ji zọlikwa ije wee gwuchaa n'obodo Atlanta, Georgia nke Amerịka, ebe ndị Imo steeti niile bi n'ala Amerịka nwere ọgbakọ ukwu na ụlọ oriri na nkwari nke Sheraton dị n'obodo ahụ. Ihe oriri na ihe ọṅụṅụ jiri isi n'anya wee kpochie ụzọ. Ụmụ Igbo wee ju ebe niile n'ụlọ oriri na nkwari ahụ. A sị na ihe ọ masịrị Nwanza ya pee mpe, ọ ka bụkwa diọkpara be nna ya. Ọ bụ ya mere aka na-achị ngalaba ọchịchị nke Imo, nwa nkenke ehi na-achị igwe ehi ọsọ, oke anụnọ ejiri nyere ndị ogbenye aka wee mara, bụ Owele Rogers Okorocha jiri ụgbọelu wee wụchaa. Ozugbo ebe ọbụla akpụrụ ọkụ n'ọnụ, aṅụrị na ịhụnanya wee soro gede maka ihi na ihe ọma dị mma. AJ Warrior Omekanna ya jikwara olu ọma wee gụọ egwu ụmụ Oriental nke mere ka onye na-agbaghị agba kwewe ndị Imo bi n'ala Amerịka maọbụ Imo State Congress of America Inc. nke onye isi ọhụrụ ha bụ ọkaikpe Charles Onyirimba na-enyere ndị ụmụaka na-enweghị nne na nna na ndị ihe isi ike nke ala Naịjirịa tinyere ọgba aghara na ngọngọ na ndụ ha aka. A sị na onye gburu awọ gbuokwa mbara egbuchala ihe niile na-ekwu egwu na mmiri. Ya mere aka na-achị ala Imo bụ Owele Rogers Okorocha
jiri were ihu ọchị kelee ọha na eze bụ ụmụafọ Imo bịara ọgbakọ ukwu ahụ ma kweekwa nkwa ịwụcha mgbe ọzọ ụmụnne ya kpọrọ ya ụdị oku a ọzọ. Ndị Igbo Network TV wee jirikwa ngwaọrụ ha buru ụgbọala wee gawa obodo North Carolina ebe otu ọha izugbe ụmụ Mbaise bi n'ala Amerịka kpọrọ ha bịa gosi ụmụ ụwa ọnya nta ego ha ji emepe obodo Mbaise. Igbo pụrụ Nigeria pụrụ America hi. Aha m bụ David Ihe Chukwuwadịma. Abụ m onye Obizi, Mbaise, Imo steeti, Nigeria. Aka na-achị ndị otu a bụ Maazị Chamberlain Nwanne kọwara ndị onyonyo Igbo Network na ụmụ Mbaise bi n'ala Amerịka ejilarị ịga njem ịgwọ ọrịa na enyemaka ahụike nke obodo Mbaise gbara ajụ. Maazị Nwanne na ndị ụmụ Mbaise ala Amerịka jiri ohere ọma nke nnukwu mmemme a wee nye nwa afọ ha aha ya na-ada ụda na onyonyo sinima Nollywood bụ Maazị Kanayo O Kanayo, akara ugo pụrụ iche maka mgbalị ya na otu o siri bụrụ mmanwụ tiri onwe ya. When people look up at you and it almost seems that you started with nothing and you're up there, we say USA will celebrate that success anywhere. And that's what we're doing today. We have a written citation for him. We have a plaque for him. Unfortunately, that plaque is available, but I assure you, sir, we will feed it to you as soon as possible. So at my ball, will Stephanie one day come out here. We have a written citation. We have a written citation for okay. Yeah. And in that citation, what it says is that you are an epitome of success. You are a role model to Mbaise. You are an accomplished Mbaise citizen. You are a veteran of Mbaise. And Mbaise USA salutes you. And we recognize you. And we thank you, sir. Ụmụaka Mbaise gbakwara egwu omenala ebe ndị okenye jiri egwu Eje Warrior wee megharịa ahụ. Ka nke a na-akpọtụ ọnụ na-ekwupụtara ndị otu a bụ Maazị Kelechi
Agran okwu na-adị mma n'ọnụ kelere ọha na eze ma kelekwa Igbo Network TV nke Amerịka ka o si bụrụ ọkwa nka mara nke akwa na-akwa ọkwara. Ebe ọ bụ na nwadibie agwọtaghị akụ ọ ghaghị ịgwọta ụdụbara afọ, Igbo Network sokwara ụmụ Igbo ibe ya wee tụọ ndụ mmanụ maka ihi na ihe ji ọnwa jikwa kpakpando. Igbo Network manyekwara n'ụgbọelu wee wụchaa na ngalaba ọchịchị obodo nke New Jersey, ebe ndị Enugu steeti nwere ọgbakọ ukwu nke ha n'ụlọ oriri na nkwari Ramada Inn. Aka na-achị Enugu steeti n'ala Amerịka bụ Dr. Emmanuel Obiesie na ndị Enugu niile bi n'ala Amerịka jiri otu obi wee chụọ nta ego maka enyemaka nke ụmụ ogbenye na ahụike ụmụnne ha n'Enugu steeti. Na ọgbakọ ukwu ahụ, ndị otu a gosipụtara n'ụzọ pụrụ iche mkpa ọ dị ime ka ụmụaka Igbo niile bi n'Amerịka mara ka esi asụ asụsụ Igbo na omenala Igbo. Dr. Obiesie gosipụtara afọ ojuju ka ndị Enugu bi n'ala Amerịka si na-echefughị ụmụnne ha nọ n'ụlọ maka ihi na ọkụkọ chi nwa anaghị arahụ n'elu osisi ebe ụmụ ya ka nọ n'ala. Ndị World Igbo Congress maọbụ WIC n'aha ịchafụ mere ọgbakọ ukwu n'obodo Dallas, Texas nke Amerịka. Nke a bụ nzukọ nke Igbo bụ Igbo ọbụla nọ n'okpuru ọchịchị gọọmenti ala Igbo niile nọ n'ime ya. Aka na-achị World Igbo Congress bụ Nze Joe Eto nabatara ndị igwe si ala Igbo dị iche iche wee wụcha ma sịkwa ha jide ka ha ji. Ndị ụmụ nwoke na ụmụ nwanyị na okoro na agbọghọ na ndị na-etolite etolite gbara egwu omenala iji gosipụta na nwa agụ anaghị ata mkpụrụ ahịhịa maka ihi na ome ka nna ya bụkwa nwata mara obi nna ya. Ndị otu nọkwara n'ọgbakọ ukwu ahụ wee ka ụka ncheta ndụ na ọnwụ Maazị Chinua Achebe na ezi Igbo gburugburu bụ Chukwuemeka Odimegwuchukwu. Otu nwa afọ Igbo nwere agba ya na Chinua Achebe gụkọrịtara akwụkwọ na mahadum nke Naịjirịa a na-akpọ Nnabuenyi kwụrụ ọtọ wee kọwara ọha na eze otu Achebe jiri site n'iri na-eju wee fere n'efere ọwụwa. Nke a bụ ka okwu Chief Nnabuenyi si wee dị. I don't know about a few words. Mana aghọtara m na time adrọsị, so ebe ahụ kwadoro Chinua Achebe anụrụ m maka ya before meet ya. Anụrụ m maka ya na 1943. Headmaster m my primary school were headmaster ya n'Ogidi before I transfer to Aba, my first school. I will be my headmaster. I now got an entrance exam to Government College of Umuahia, 1943. Where Biasimon and my classmates was easy. I developed it. Pass the entrance exam to Government College of Umuahia. No, well, one boy opposite in Ogidi
afọ ebe Albert achebe na Albert bịara mmiri ya nwụrụ etu a ka o si kwuo so oluzie ka anyị ruo ụmụ ahịa maka apasịrị m Chinua apasị kwuo mana onwe scholarship m nwere eluzie ebe ahụ anyị chọba ya mụ na nwere classmate si ebe achọba ya wefe ya wee si ọgwụ maka headmaster anyị sene yara mmiri ya nwanyị asị anyị don't mind mana ebe headmaster kwuru bụ eziokwu maka na emere eme promote Chinua in the middle of the year ya na 5 other boys promote out of class 2 asị na mmiri ọmụma bido Chinua banyere University College Ibadan ego medicine. I'm sure many of you maka. Mana after 1 year, I decided na about medicine culture data. So we change it to arts. More about when I work with classmates. Say Anto. Chinua, as far as Muhammad is concerned, he was the best writer of English that I ever read. Amen. Magana class ni nemo especially in a university. Our professors kept reminding the class from time to time. I don't know why. Now, Chinua is not only the best student in this class, he's the only one actually that writes good English. In Ghana, university. So, within 5-6 years, this man did things for that part. Chinua should have won the Nobel Prize for Literature. Yes. When I stand before you today to say, no source of a committee, not decide, they win Nobel Prize, they want to be battle like Chinua, a win for his influence on generations of writers. Toni Morrison, as I'm sure some of you have heard me mention before, acknowledged Chinua as her inspiration in writing about her own people. Even Wole Soyinka, his closest rival in literature among Nigerians, recognized Chinua as a trailblazer. Munye, when he passed, said that his passing was typical of a man, quiet, peaceful, without much fuss. Ebe ọzọ Igbo Network gbara ụkwụ tupu afọ nke 2013 akụrụ n'ọnụ bụ na ndịda ugwu obodo Virginia, ebe ndị Igbo bi n'obodo ahụ jiri otu obi na ịhụnanya wee bulie asụsụ na omenala Igbo elu. Atụmatụ ndị Igbo bi na ngalaba ọchịchị gọọmenti nke Virginia, America bụ ịhụ na onye ukwu na onye nta ọbụla bụ onye Igbo jiri buli asụsụ na omenala Igbo aza odogwu. Aka na-achị ndị Igbo n'obodo ahụ bụ Maazị Jonathan Mmadụakọ kọwapụtara na ọ bụ ime ka ụmụaka ha mara ka esi asụ na ka esi anụ asụsụ Igbo bụ otu n'ime ihe gbara ọkpụrụkpụ
ndị otu ya bụ dinta jiri maka ihi ya wee buru egbe gbawa ọhịa. N'ụbọchị ahụ, dịka Igbo Netwọk si hụ ya, ndị Igbo bi n'isi obodo Amerịka bụ Washington DC, Maryland, New York City, New Jersey na obodo ndị ọzọ nọketere Virginia nso wụchara ma sorokwa ụmụ Igbo ibe ha tụọ ndụ mmanụ. Ndị Igbo Netwọk TV USA adịlarị njikere n'afọ ọhụrụ a bụ 2014 ịgbasara otu nzukọ ụmụ Igbo dị iche iche n'ala Amerịka ozi obiọma ịkwado ọganihu na omenala Igbo. Igbo ndị ọma, anyị ga-ewere ya otu a maka ihi na eluwe ka ikpere ụkwụ mmadụ si acha ntụ ntụ, mmiri eji asa ụkwụ ga-agwụ. Ka ọ dịwa, ụbọchị nta ka anyị chụọ n'Owere Nchi, ụbọchị onye ohi ga-akwa na ya nwụrụ anwụ. Ka anyị jeenu chọwa ihe anyị furu efu. Asụsụ na omenala Igbo ga-adị. Ndewo.